That is, you want us to be unified, to be unity. Yes, I think I need a tasia. Hey! I don't know to. Jesus, unity is power. Ọ ka ndị Igbo si eme na a na-emekọkwa iwe ọnụ na mbụ. Akụkwara ekwe kụọ ama agba. Ebe ọbụla akụrụ ekwe gbuwa ma na denja adụgo. Onye ọbụla na-arafu ihe o ji n'aka jee mara ihe na-eme agbakọ na obodo ezi. Agbakọ ebe ahụ asị ka ihe na-eme kwuo agaba towards direction ihe ahụ wee luo adakwasị ihe ahụ n'igwe. Wee memine ihe ahụ agba ọsọ. Ihe ahụ eme gịnị? Ị chọrọ ntutu ndị Brazil? Daddy anyị si ọ chọrọ ntutu ndị Brazil. Nke ndị Ọka. Anyị chọrọ nke Ọka be anyị. Anyị achọrọ awalawa. Nke ndị Brazil bụ awa ka ọ bụ. Ọ dị egwu. Adanna isi n'ịtọfụchaghị isi nke ya. Ka ekwenu mbọ na-enye Adanna olie mere. Yes, mmadụ nkekwe isi dịka nwa amụrụ ọfụ maka ị nwere ike ịmụta nwa obere nwa were wivon kwụ anya n'isi. Ihe emenu nwa ya agadi nwaanyị. Ikecha enye isi nwatakịrị a na-ama. Onye ahụ ka ọ dịkwa okenye ike isi na-ama. Idu yonga ị na-ama. Idu ka nwa idu ka bebi. Mana iburu elu Brazilian na-ewukwasị n'isi gị. Ịdị ka gịnị? Agadi nwaanyị ndị ọcha. Ka nwaanyị nke Igbo ịmalụ motie. Amakwa motie. Ọ nwago onu na ọbụ ụmụ nwanne ya. Ka ọ bịakwa. Mkpọmachis. Ụbịam na ajọ ọnụ ba. Ha si na ndị ụbịam nọ n'ala Igbo. Manara egotenwu moto. Ọfụ onye egote akọrị ọnụ. Ha si ya na oge mkpọmachis. Nya bụ ụbịam na ajọ ọnụ ha. Ọ mago ọnụ na ọbụ ụmụ nwanne. Enwekwe na onye anara achọ nwanne. Onye ọbụla na-achọ nwanne. Mana na ụmụ nwanne bi ebe. So ọ bịazi ọdọrọ ya. Ọdụ safe ọ pụọ. Ụmụ ala ibe. Ọ dị egwu ndị be anyị. Onye ọbụla na-achọkwa nwanne. Chọbakwanụ. Anya ọkụkọ na-echekwebe akwa ya. Ichekwebe akwa gị. Gịnị abịa tụlie anya. Agwọ abịa tụlie akwa gị. Onyanwa. Ụmụ nwaanyị Igbo ga-akaba arụ bido na-eke isi. Rapụnata oke Brazilian. Ote aka once a while. Emekwe Brazilian. Maka ndị Brazil a ma ndị ọcha. Banara etinye nke anyị. Banara etinye nyechacha. Mamụ ihe ndụbe anyị nke ọbụla bụ afụ na feje kọpịta. Welie na-awa mmadụ isi. Welie achọ onye a ga-eji emegide. Ejiri achọkwa onye a ga-eji eke ọnụ na ogote nwuru. Wanyị na ba na-eme kọpị. Ndị ahụ na-etinye oke Brazilian hair. Ntutube gbakwala ọlụ. Inye anya. Ntutube kpọchacha akpọcha. Onye ekere isi na-akwụ ya so Brazilian hair mgbe niile. Mma na o nwee ihe ọ na-ekpuchi. O nwee ihe ọ na-akọva mmadụ ya mmadụ. Nya ọ cover up. Oke nchọ mma bụ cover up. O nwee ihe onye ahụ na-ezochi ka mmadụ ghara ịfụ. Nya bụ anyị ga-akaba arụ eke isi ndụbe anyị eji mara anyị. And ndị ọcha bụkwa na anyị a na-enene anyị. Mana ịbịakwu ya cha nke ma ba na-eghe anya ba achị kedu awalawa mmadụ bụ dị nke. Ama ọsọ na-aga. Ya akwa eneghe anya sef. Ba ya eneghe anya cha. Wee nye na ịbụ
folofolo magomago fake person n'ọnyana ba na-amụfu amụ si ndị nke ọ dị egwu onwekwe nke eji malụba nke anyị mere ba akọpịlị nke anyị mee akọpịlị ọ dị egwu ndị be anyị nke ihe ọbụla akwala onye ọzọ mee nnọọ na-awabi isi ewelie na-enye mmadụ nsogbu Ọ pụtara onye ahụ ka Kiki na-akpọ oge na-ahụ n'ọrụ